ụkọchukwu nke Church of the Holy Spirit dị n'Ọka, Venerable Dr. Onyekachukwu Egwuonwu na-ekwu na ndị otu Kraist bụ ndị akpọrọ ka ha na-ezuzo Kraist ma bụkwazịrị ndị enyere onyinye amara nke mmụọ nsọ ịmị mkpụrụ. Venerable Dr. Egwuonwu kwupụtara nke a n'okwuchukwu ya tata iji wee merube ofufe nrọ nke ụka taa nke isiokwu ya bụ ị na-eso dịka Elisha, rụtụrụ aka na Elisha gere ntị mụtakwazie ihe site n'aka Elijah. Na ngụcha ọ natara ngọzi mmaju kwuru mmaji. Ọzọkwa, Amaka Okoye ga-akọtọpụ akụkọ a. Bụ Dr. Egwuonwu siri na dịka a na-eso ụzọ nke Kraist na onye ọbụla kwesịrị ka a na-amụta ma na-elekwasị anya n'obibi ndụ ya dịka ịhụnanya, nnwedo onwe n'ala, obi umeala na ntachi obi, ma sikwazịa na onye ọbụla kwesịrị ka ọ na-ejide onwe ya n'ụfọdụ ihe ndị na-emegasị, si na ịbụ onye otu Kraist abụghị naanị ije ụka katama ibi ndụ dịka Jizọs Kraist si ebi. Otu onye ụkọchukwu bịara abịa na St. Mary's Catholic Parish Ọka bụ Reverend Father Bartholomew Ezokafọ siri na site na mmiri chukwu na onye ọbụla bụ onye akpọkwaziri oku ịbụ nwa nke Kraist, sikwazịa na dịka otu ahụ na ha anatago ike nke mmụọ nsọ nke ga-edu ha ma gosi ha ụzọ nke ha ga-eji wee bi ndụ, ma na-elotara ha na ha nọ n'ụwa na ha abụghị ndị nke ụwa. N'otu aka ahụ ka onye okwuchukwu bụ Brother Kingsley Ezokafọ, onye nke bụkwazi Traveling Secretary Scripture Union Onitsha Area, gwara ndị na-eso ụzọ Kraist na ha ekwene ka ịnụpụ isi n'okwu nke Chineke butere ha akpamoke n'etiti ha na Chineke, ma sị na ha ga-abụ ndị ga na-anụ okwu Chineke, bụrụkwa ndị mmụọ ozi na mmụọ nsọ ga na-atụziri aka, n'ihi na ha kwesịrị ka ha na Chineke na-enwe mmekọrịta. Reverend Dr. Emmanuel Ajako si na ọ dị mkpa ka onye ọbụla gbaa ọsọ ụzọ nke eluigwe ka ha wee bụrụ ndị ga-eketa alaeze nke eluigwe. Ekpere pụrụ iche ka ekpegasịrị maka ihe ụkọ na ihe isi ike dị n'ụwa n'oge ugbu a, ebe abụ ekele na onyinye bụ ihe pụtara iche na ụka emerubere taa. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.